Ọka n'oge Umuibe. Mgbe na-ajụ Umuibe ka ekunu mee. Onye ibe, nwa ibe, Umuibe. Ọ ejikọ onye ibe, jikọ nwa ibe ọnụ, ọ bụrụ Umuibe. Ana m asị gị nnọọ na redio n'oge dịka oge a. Tata bụ Wednesday, 26 n'ọnwa Febụwarị n'arọ abụ 2025. Nwa obere oge asị Febụwarị bye bye. Bon voyage. Gịdị ha ọ bụ? Bon voyage. Ọ dị mma na nke tata n'oge Umuibe, anyị ga-enebanye anya kedu ihe eji abụla aha n'ala Igbo. E nwere otu aha dị iche iche na-abụ n'ala Igbo, ịnanya nkịta a na-azabanyaba aha. Enwere m nnukwu onye ọbịa, ọ na-abịalịba abịalị o, mana m na-akpọ ya nọ nnukwu onye ọbịa ka ọ bụ, maka ọ bụ onye na-ahụ maka omenani, ihe eji mara obodo, ihe eji mara ndị. Ọ lụbụrụ ya na ministri nke Anambra steeti na ezumike ọlụ na-abụrụ nke nka. Enwe ịna ezumike ọlụ, nwe nke ịna ezumike nka, ọ dịkwa iche o. Onye na-arụ ọrụ oyibo wee na ezumike ọlụ, ọkabere nka, ịna ezumike ọlụ. Mana ịka nka wee na-arụ ọrụ oyibo, ịna ezumike nka. Nye anaka otu Igbo na-asụ na redio n'oge Umuibe. Onye ka ọ bụ? Ọ Comrade Duke Ofili. Anyị bịakwa na ọgbakọ ndị Igbo, o nwere nke ọ bụ chairman ha nye onye isi. Ya ka o ji abụ olu etu a mkpọtụ ya ka anyị kọwaka n'ihe a. Kedu ihe eji abụrụ aha ma amụ mmadụ etu a sị bụ ọnụ nwa nke aha? Ewee sị Okeke abaga nke aha n'aha nke nna na nkọbara nke mmụọ nsọ ekwe amen. Kedu ihe eji abụrụ nwatakịrị dị etu a aha? Abụrụ nwafọ unu Abụchi Nwaọzọ Okwanyon Esra. Lotekwe na ihe a na-abịara gị site na nkwado ụlọọrụ Skif Alụ Steel Limited nọ n'Ọka, Abuja, mana Bauchi. Nya wee na-asị ụlọọrụ Skif Alụ Steel Limited demenu maka na-akwado anyị na redio ABS n'oge Umuibe. Ekwe m onye ọzọ bụkwa onye ọrụ ABS nọkwa n'ike a, onye Ugochukwu Onyeka. Ndị be anyị ana m anabata unu wee na-asịkwu na onye line tata ka iwe kapen bụ kwụọ. Abịa na ABS kiri ha na-etu dị onye ọ dịrị mma. Abịa na Ọka na-etu ogene Nwazụlụ. M na-etu Nwazụlụ. Nwazụ ka m na-etu hoha. Maka nọ Nwazụlụ arụ n'asụsụ ndị be anyị. Ka ọ dị ugbu a ka anyị jee na ụlọọrụ Skif Alụ Steel Limited kwadoro n'ozi a gere nya bụ ozi. Skif Alụ Steel Company Limited, aluminum and steel products manufacturing without our customers for their patronage. We appreciate you, we value you. Come to Skif Alụ Steel Company Limited. Our products and services are second to none. Skif Alụ Steel Company Limited is a standard aluminium roofing sheets and steels manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, step tiles, cream sheets, stone coated color tiles, oven baked color, windows, doors,
PVC ceilings, and more. Make you no loss for Skiff Alu Steel Company Limited. We also get aluminum making machine and cream sheet making machine. We get professional technical staff. We go help you fix them wherever. Skiff Alu Steel Company Limited has acquired distinguished position in aluminium roofing and steel manufacturing industry. Our factory day for timber shed Umuibe along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branch is there for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skiffprojects@yahoo.com. Website www.skiffalusteelco.com. Products and services are second to none. Osije na website. Gịnị bụ website? Onyanwududo. Onyanwududo ya bụ website. Web. Onyanwududo. Adị mma ịma na na-ekwu etu a na-agbalikwe n'iya. Inwe ke mmadụ jee na my website. Onyanwududo. Ọ sịghị jekwe na my email. Email bụ ọnya nke ekwentị. Ọnya ekwentị ya bụ email ma ọ Gmail. Ọnya ekwentị nke a bụ Onyanwududo. Ọ dị mma ka anyị chiri azụ ihe anyị bịara ime na redio n'oge dịka oge a. Gịnị ka ọ bụ? Aha a na-aba mmadụ. Ụfọdụ na-ekwu ịgụ aha, ịbụ aha. Ka m jikere gịnị bụ aha? Kedu ihe bụ aha? Du ofili, gịnị bụ aha? Ka anyị bịazi ihe eji abụla aha. Gịnị bụ aha? Ndị be anyị daalụ. Onye ọbụla bụ onye Igbo amaghị ebe a na-akpọ aha. Aha bụ ife eji malụ mmadụ tata ma echi wee dịrị gaba. Ifuru anụ onye ahụ ikpọ onye, ọ bụ na Okeke ikpọ onye Okeke, ama na Okeke ka ị na-akpọ. Ọ bụ na Okoli ikpọ onye Okoli. Ya na aha bụ ife eji malụ mmadụ n'obodo. Ọ dị mma, aha bụ ihe eji mara m n'obodo. Nya aha nyigasị na aha bụ identity. Identity. Ịtụta sị gị kedu ihe eji mara gị ikwuo nọ ihe a. Aha a na-aba ịnụgo ihe bụ aha. Ka anyị bịazie n'ihe eji abara aha. Nya awụcha ntị ọfụma ihe eji abụrụ aha. Inwe ekeke ta apụta sị gị Okeke, Okoye, Nwoye, Mgboye wee dịrị gabazịa. Ụfọdụ a na-abụkwa ka nsi yọọ Chukwu Chimsemode. Nya ihe a bụ aha a na-agụ mmadụ. Ụfọdụ a na-abụ Okechukwu. Abịa na Okechukwu a inwe ike isi Okechukwu kelu. Mmadụ adị ka onwe Okechukwu kelu. Okechi kenyere m. Okechi nyere m. Nye nwere Okechi nwee Okechukwu. Ịchọpụta na ụfọdụ na-asị na Okechi nya Okechi. Nya ka anyị gbalike n'ihe a n'ụtụtụ a na redio n'oge Umuibe. Duke Ofili odogwu nwoke. Nya asị m ka njuka n'aghe maka na anyị na-agbalị ihe a. Kedu ihe kpatara eji agụ aha dị iche iche n'ala Igbo? Na nke mbụ na mbụ dịka nsi kwugo mbụ, afa bụ ife eji malụ mmadụ. Amụpụtara na nwa ọfụ n'ala Igbo, ife izizi a ga-eme bụ ịgụ ya afa. Ịgụ afa bụ so n'ime emume dị iche iche a na-eme na ihe gbasara ọmụmụ n'ala Igbo, dịka ịfụ eze, ikupụta nwa wee dịrị gaba. Mana ife nke mbụ na mbụ
ndị Igbo na-ebu n'obi wee na-agụ mmadụ afa bụ ka e were ya wee mara ya. Ọtụtụ ife na-abata ma a na-ekwu maka ịgụ aha n'ala Igbo. O nwere ike obido na mgbe nwaanyị dị ime, ikekwe a na-enwe nsogbu dị iche iche, a na-enye anya aya mkwa nwa aya adịkwa ka ọ nọma ndị emegide a wee mụọ anya. Ọ bụ na n'oge ịgụ afa si dị ka o si dị, afọ izi a na-agụ ya bụ afa afịa amụrụ ya na ya. Ọ bụ na mbọsị eke ka amụrụ ya, ọ bụ na nwaanyị akpọ ọnya mgbe eke, ọ bụ na mbọsị oye akpọ ọnya mgbe oye, ọ bụrụ mbọsị nkwọ akpọ ọnya mgba nkwọ, wee dịrị gaba. Etu a ka o si dịkwu n'ebe nwoke nọ. Ọ bụ na nwoke a ya agụ ya nwa eke, nwa afọ, nwa nkwọ, nwa oye, wee dịrị gaba. Ya na ife izizi a na-ele anya bụ ife gbasalụ nwaanyị anwa mgbe ọ dị ime mgbe anwa. Ọ bụ na ezigbo ife merụ mgbe ọ dị ime, ikekwa ọ bụ na nwoke nụta nwaanyị ya mbụ o wee na-alụ ụlọ ọrụ, a na-emezi na nwunye mụọ nwa, o wee mụọ ya mụọ nwaanyị, o nwere ike kpọọ ya ụlọ ọma. Ọ bụ na o nwere ka ife dị njọ si wee mee mgbe anwa, ikekwa ọ bụ na nwaanyị na-enwe ume ọmụmụ, ọmụa ọnwụrụ adagụ afa, ọmụa ọnwụrụ adagụ afa, o wee mụzie ọzọ ọ dị ndụ, o nwere ike ọkpọ ọnya chiejina. Ife ọ pụtara bụ chiejili na-ada akala ụbọchị. Ụfọdụ nwere ike na-enye anya na nwaanyị adịbụkwa n'ọnwekwa ka o si dị na ọta amụzikwa nwa na arụ ya agbagotegokwa, ama mesie ọ dị ime nwanya nwa, a agụ ya chiejina. Ọ bụrụ na ezinụlọ ife na-esi ike, ikekwa na afọ tụtụrụ lacha, a wee mụọ nwa, amụzia nwa ahụ amụrụ, ọ dị ka ife ọgbanwebe ife batara. Enwere ike agụ ọnya chinwe ụba, ọ bụ na ife abata agụ ka amụnya nwa. Ọ bụrụ na ikekwa ọgwụ ụfọdụ a na-ene anya na ike na o nwere aka ndị mmadụ dị na nwaanyị a ada amụkwanụ nwa, kerezi ọ gịnị mezi a wee mụọ nwa anwa ọdịdo. Enwere ike ọgwụ ụfọdụ ọ bụ ndị na-eme ezigbo omenala ewere afa ofu alụsị n'obodo ahụ, enwere ike akpọ ya nwudo, nwa ngene, wee dịrị gawa. Yes. Unu abụgoro nke nteje ajana bọ ajana bụkwa ofu n'ime nnukwu alụsị kasị alụsị n'ala Igbo, ajana. Ya na ọtụtụ ife ka a na-ene anya wee na-agụ mmadụ afa. Ọzọ nwere ike ọ bụrụ nkwenye. Mana ikwu maka ajana, mmadụ na-aza ajana. Mmadụ na-aza ajana. Ịmụ ife ji kpọọ afta mmadụ akpọrọ ya ajana. Yes. Ịmụ ife ji akpọrọ mmadụ ajana. Ife a na-akpọrọ mmadụ ajana bụ na ndị dịka nsikwu ndị banye na ife gbasara afa, ịgụ mmadụ afa, ọ na-agbakwanye okwu na nkwenye ndị Igbo, nkwenye dị iche iche ndị Igbo. Ọ dị mma. Akpọzi ya ajana ahụ, ife a na-akpọrọ ya bụ ka ajana bịa nye aka ọzọ onye bụ nwa ka ọ dịdo. Ọ dị mma. Demeri nne Duke Ofili odogwu nwoke, maka ịma na a na-ege ntị na redio etu a na-amụta ihe a ji wepụta ihe a ka anyị kpaa anya na redio n'oge Umuibe bụ gịnị. Ine anya kịta ọtụtụ afọ a na-agụ mmadụ, ụfọdụ agụ ya bụ aha amara ihe eji gbọ ya bụ aha nye ha. Ya ka ụdị mkpa na dịka esi bụrụ mmadụ, ị na-eto onwe aha agụghị, jụọ nne gị jụọ nna gị, aha agụ mụ kedu ihe ọ pụtara, kedu ihe eji wee bụọ m ya. Maka na o nwere ka ọ dị o na ị na-aza aha, ị mara aha ị na-aza ihe ọ bụ, ị mara ihe ọ bụ, ị mara ihe eji bụọ ya bụ aha. Ya ka ụdị mkpa kpọọ nne gị kpọọ nna gị, ijukana ya aha agụ mụ kedu ihe eji wee gụọ m ya. Maka ụfọdụ oge etu a ndị mmadụ na-eme efere nne ịpụta
aha nna gị ịpụta iwepụ ịgbanwe nye esi na aha nna gị na ọbụrụ aha alụsị ma na ọbụrụ mara ihe ọbụ aha nna gị your surname ịzabazi aha gị ị na-eme ka nwa gị na-aza aha gị n'onwe gị wee wepụzie aha nna gị. O nwere ka ọ dị nya ihe anyị ji wee kwuo onye bụ ka aghọtaka na aha a na-agụ ị na-akpụ ya ịgụ aha ma ọ ịbụ afa ma ọ ka aba aha ha ncha nọ n'otu ụgbọ maka na ihe niile dị n'iche n'iche mana anyị ga-aghọta ihe anyị na-abụ n'aha. Ịkpọrọ ya Mary, ịkpọrọ ya Mary, ha ncha nọ n'otu ụgbọ. Etu a ka ọ dị Joseph na Josephine ka anyị zie ozi n'aka ụlọọrụ Skif Alusteel Limited. Emezie anyị tinyezie azụ onye ka abata jụọ ajụ nwere ike ịjụ na redio n'oge Umuibe gere ozi ya. Skif Alusteel Company Limited, aluminium and steel products manufacturing without our customers. For their patronage, we appreciate you, we value you. Come to Skif Alusteel Company Limited, our products and services are second to none. Skif Alusteel Company Limited is a standard aluminium roofing sheets and steels manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, step tiles, cream sheets, stone-coated color tiles, oven-baked color, windows, doors, PVC ceilings, and more. Make you no loss. For Skif Alusteel Company Limited, we also get aluminum making machine and cream sheet making machine. We get professional technical staff. We go help you fix them wherever. Skif Alusteel Company Limited has acquired distinguished position in aluminium roofing and steel manufacturing industry. Our factory day for timber shed Umuoka along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branch is there for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skifprojects@yahoo.com. Website www.skifalusteelco.com. Our products and services are second to none. Ọdụmma anyị ka nọ na ya bụ mmemme oge Umuibe na-ekenezi ndị ụlọọrụ Skif Aluminium maka nkwadowe ọkụ ịghọtago. Mana ajụjụ mbụ nke njin n'ụtụtụ a wee na-abata maka na asị na awa onye na-edue anyị nekwu anya n'ụmụazị ebe a iju ọrụ ababa ihe ọ ga-ebu ụzọ wee kwuo awa oyibo rafụzia nke Igbo mụrụ wee na-ajụzi kedu ihe kpatalụ ejikeri abụ agụ ụmụazị ava oyibo karịzịa anya bụ ava Igbo bụ nke nwere iwe ọfụtalụ n'ebe mmadụ nọ. Ọ dị egwu ndị be anyị ka m bidogoro n'ebe ahụ ndị be anyị amụka ịṅomite ife n'aka ndị ọzọ. Oke nṅomi wetelu na ndị nne na nna ada achọsị ịgụ nwaba ezigbo afa bụ ezigbo afa Igbo. Ụfọdụ nwere ike na-eme na na-eje ụka na-agụ afa nke a na ike ọ bụla afa alụsị ịma famala afa alụsị ndị ọcha ike wee kpọọ Joseph, St. Joseph. Unu ada alụ ka na-ekwu St. Joseph kedu ya Adolphus ịma alụm Adolphus ma afa alụsị ndị ọcha ịkpọ ịmụa nwa ịrapụ ego ya Okechukwu kelu. Ndị be anyị nwelu nkwenye na Chukwu kere ife niile. Gịnị kpatara na ị na-akpọ Okechukwu kelu? Ije kpọọ ya ọ bụrụ nwaanyị kpọọ ya Esta. Ifunu ga Esta anya. Esta bụ asụsụ ndị be anyị. Asị gị kọwaa ife a na-akpọ Esta, ya kọọ onwe. Ịkpọọ ya Esta. Nwa na-achọ ka ngwa ndị be anyị
fana chita azụ ebe ba na-eje oke mgbomi aba na-enwomi onye akpatala ọgwụ ụfọdụ ịpụta ụmụaka na-akpọ ọnya ọnkụ kedu ibe a na-achọ ka egosi naanị eme oyibo oke ime oyibo oke nṅomi na nwere isi ya na azịza wee bụrụ na ndị be anyị ga-akwụsị oke nṅomi anwa na-achịta azụ gụba afa ndị be anyị agụkwu onye si ọgwụ ụfọdụ dịka o si dị n'oge mgbe ọ na-aba anọkọtanụ n'oge egwu ọnwa ụmụaka anọdụ ndị okenye na-akọwa ive ụfọdụ akọwala ụmụaka ive afa ndị a agụrụva jigwe amịrị nye nya bụ afa o nwere ike ọgwụ ụfọdụ ọbụla enwe ebe a na-enwe nsogbu n'ime ezinụlọ a na-akụ asịrị na-eme nke a na nwaanyị a onwere ka ọ adịzi ime ọzọrọ gbamụzi na ọkarịgo amụọ nwa ọbụla nwaanyị agụ ọnya chi na-asa okwu ọtụtụ okwu ka ekwugoro banyere ime ọ dị ya ọ dị mma anyị na-agụ afọ anyị na-ene anya maka na ndị be anyị si na ife melụ mmadụ n'oge ọ dị ime ma ọ bụ ka ọ mụsị nwa ka iji agụ ya afọ banyere nne duka ofili odo nwoke mgbe ị na-ekwu okwu esi na ndị be anyị na-eje eweta aha famara ihe ọ bụ na-ebi nnọọ ọtọ ọfụ ụtọ asị ka abụ ọnya nwa ha ihe a mere ihe m chọrọ ikwu n'oge dịka oge o nwere ebe a chọrọ ime nwatakịrị baptizim nwaanyị ka ọ bụ nne na nne ya wee fụnya bụ aha na ọ dị ha ụtọ aha bụ Lucifer na ọ dị ha ụtọ ewepụta ebe na baptizim ndị mmụọ na baptizim nọkwa na-ewu nwoke na nwaanyị nne nwa nọ ya nne ya nọ ya sị gụọ nwa aha mama ya sị Lucifer agba breki jụọ sị ndị mmụọ na baptizim mmụkwana aha mma gbasị na ha makwa n'ọkịta akawa na anụ ya sị ya na tupu ịchọọ mmadụ baptizim ị ga-ajụgodi nne na nna ya kedu aha a na-agụ nwa ka ọ ghara ibutere ndị mmadụ embarrassment Lucifer jụọ sị kedu aha Igbo nwatakịrị a agbara izu gbagide izu sị na agaghị eme baptizim serapụgodi ya ọntị na ọ na-akwado ọfụma wee bịa gwa anyị aha a ga-abụ nwa sị ndị a Lucifer bụ gịnị ụkwana ekwensu ụkwana nnukwu ekwensu ka ọ bụ ọ maka na ị nọzili Lucifer ụtọ oge ụtọ ị chọọ ka ịbụ onye nwabeghị Lucifer ebe anyị nọ ihe anyị na-ekwu na redio taa bụ tufu ịchọọ ịbụ nwa gị aha jụọ ese ọfụma mala ihe ọ pụtara ọ bụrụ ịnụ na ọ na-atọ ụtọ ije bụ nwa gị Lucifer na ọ bụrụ na ekwuru nwa atolite ọsị na ya bụ Lucifer ọ na-ewu Lucifer ihe anyị ekwu bụ gịnị nne na nna ka anyị dụọ n'ọdụ ekwe na afọ Igbo bụ anụ ụmụ afọ Igbo maara ebe o si Okeke Okafọ Okoye Okechukelu Onyekachukwu Ekwutọsị mmadụ abụrọ Chukwu ka m si yọọ Chukwu aha erika aha erika aha Igbo erika Nwaọra o nwekwe ndị na-aza mmụọ n'okwu nya ihe a niile bụ aha Igbo mmụọ cha anụ ụzọ mmụọ n'okwu mago ihe a niile bụ aha Igbo nya ka unu ghọta aka nwere Olisaemeka Chukwuemeka Chukwuma Chukwudị ka anyị naghachi azụ na-abụ aha Igbo aha Igbo nwere ihe ọ na-egosi aha Igbo na-akwara mmadụ ụzọ Chukwudị ị nwere ike ịpụta onwe ebe a na-achọ ihe ịpụta aha gị Chukwudị gosi gị na ọ dị inweta ihe ahụ ị na-achọ Chukwudị Chinenye nya ihe a niile bụ aha eruchalụ ọbịa n'uju ịpụta ebe ọbụla esi n'uju
ọbịa n'uju na-akpọlie n'isi onye Igbo ọ dị mma odogwu nwoke n'ikpeazụ nye ndụmọdụ ka anyị wee kụnye na redio na nketa n'oge Umuibe. Ndị be anyị daalụ m ịma na ndị be anyị sị na ntị eji anụ ife bụ nke dị n'ime ntị adara ka okwu tupu ewere nụwa ife. Ọ bụrụ na onye ọbụla na-ege ntị n'ife anyị na-ekwu gee ntị ọfụma ọtụtụ ife ka ọ ga-aghọta n'ife anyị na-ekwu. Ya na ife bụ ife dị mkparị nne tata bụ ka anyị naghachi azụ n'asụsụ anyị malụọ ọfụma tụmadị ka ọ gbasara ịgụ afa dịka m si kwugo mbụ. Ịgụ afa na-esite n'ife melụ n'okirikiri mgbe nwaanyị dị ime ma ọ bụ tupu ọ dị ime wee mụọ nwa. Ya ka anyị na-achị n'azụ ka anyị gụwa afa ndị be anyị ọtụtụ oge anyị agwa ụmụaka va anọdụ anyị akọwakwuoliva ife aha enye ha pụtara. Ọ dị mma na-emeri nne ndị nne ndị nna enyi ha kwu na redio n'ụtụtụ a n'oge Umuibe ịpụta etu a kpọọ ụmụ gị isi a na aha mbọ gị na ihe o ji wee du etu a. Ọ bụrụ ịpụta etu a ọ bụrụ ịpụta ị na-eme gị na mmadụ n'okwu isi kpọghara ọnụ unu na-eso okwu ịbịazie ime ka ụmụ gị sorokwe gị na-esogbu dịka gị na ndị adịrọ na mma ọ dị adaba. Nne na nna kwụsịnị ịtransfa hatred nwere n'ebe mmadụ nọ n'ebe ụmụ unu nọ ọ na-akpa adị mma. Tọọrọ ụmụ gị eziokwu ha ga na-eso ha too karịa gịnị ịdachapụ na ya bụ ihe ị gwara ha. Kwụsịkụzi ụmụaka ka esi eso okwu na-agwa ha aha abụrụ ha ihe ọ bụ ọnya bụ na ịbụ nne bụrụ nna. Ọzọ wee bụrụ dịka isi bụrụ nne na-asụrụ ụmụaka gị asụsụ Igbo asụsụ anyị gịnị ka a kpọrọ ya mother tongue. Ọkwa nne ka a ga-ejide ma ọ bụrụ na asụ Igbo anyị gịnị na asụ na gịnị mother tongue ọ bụrụ father tongue ma uncle tongue ma cousin tongue. Ihe ọ bụ gịnị mother tongue. Ndị nne unu nwere ọrụ n'ebe dị otu a. Eji m okwu awa na-asị na izu ụka ọzọ anyị bịa na redio n'oge Umuibe anyị tinye ọnụ n'ihe na-eme n'obodo anyị na oge dịka oge ahụ. Eji m aha ụlọ ọrụ Skif Alosti wee na-ekene gị o. Abụrụ m n'afọ unu abụchi ọzọ wee na-asị gị were ozi a dịka one for the road ka ọ dị.